Asamoah bụ Mr. Chidebere Nnachi. Abụ m onye isi na-amaghị n'okpuru ọchị nke Mbaise Local Government Enugu Steeti, Nigeria. Ọ dị ma gịnị ka iji chọrọ anyị bịa n'ụlọ ọrụ anyị? Kedu nke na-akpa maka na ịdị ka onye aka ji? Ọ bụ eziokwu? Eziokwu ka ọ bụ, maka na ihe ndị chọrọ weta na Solid FM ka mmịcha ndị na-akwalite omenala na asụsụ Igbo, ndị ụmụ Igbo na-ege ntị, maka na ụmụ Igbo bụ ube nwanne agba n'ọsọ, bụ ọdachi nke mere n'akụkụ m n'ihe ndị achọta na-enye ụmụazị. Ekwensu bịa tinye aka n'ime ya, bịa mee na ebe ahụ anyị nọ wee na-achọta ihe anyị ga-eri n'okpuru ọchịchị nke Mbaise ahụ na ọkụ bịara gbaa ihe niile bụ ihe anyị ji adị mma n'ụwa, gbaa ihe niile nke bụ na onwe ha niti na anyị wepụtara n'ime dị shọp. Anyị nwa bụ Igbo maara na anyị ma adịghị ebiji aka n'ụdị ije chọrọ ihe na-achọ ha anyị ma ijeje ihe ndị mmadụ ọzọ dosara. Aka ndị wee chọrọ ụmụ Igbo wee dị ịyọ ha otu o si wee dịrị m onye ọbụla mmadụ ihe ọ ga-emenwu m ka ọkpụkpa na sinsi ihe ahụ mechaa ọchị na nwere ihe anyị na-eme nwere isi dị ọsọ mbiji aka ka anyị na-ebijo. Kedu ihe ị na-emebu? Mụnwa ana m elu afịa ọgwụ ji provisional cosmetics. Ihe anyị ji achọta ihe anyị na-eri ka ọgwụ. Mana gịnị bụ ihe butere ọkụ ọgbụgba? Kedu ka o si mee? Nke bụ eziokwu otu ditinsi wee merụ na o ruru on 15th of February ka anyị chara afịa n'abalị ebe 10:30. Ọ na-eweta aka on 16th ebe 12:30 na-anụ ka ndị mmadụ na-eti mkpu maka na ebe anyị na-edekwa nso na ebe anyị na-ele afịa. So before mụnwa pụta ilo irute shọpụ ahụ, ọ bụrụ na ọkụ agbachaghị ihe niile, m enweghị ike isi na ọyị a bụ ihe kọsụ ọkụ ọgbụgba na onye kere eluigwe n'ụwa bụ ihe mmaara ihe mere, mana otu nsi fe bụ otu a nsi wee kwuo. Ọsọ nkịka ọkụgba n'ime that 4 shops dị ebe ahụ, ọsọ nwa bụ only person ka n'ebe ahụ. The 3 shops ndị ọzọ dị empty, mana o mepụtakwara shop m with the 2 shops ndị ọzọ jidebụkwara nke m ahụ. Kedu ụdị enyemaka ị chọrọ na mgba na ị chọrọ n'aka ndị Igbo na-ekiri anyị na mba ụwa ugbu a? Kedu ụdị enyemaka ị chọrọ? Ụdị enyemaka m chọrọ bụ na ebe ga-ebido atọ ka m na-achọ. Ọ bụrụgoro na onwe ihe mmadụ ga-egbenwu nke o nwere ebe bidoro aka, ọ bụrụgoro na iji wee na-ahụ ọgụ afịa ahụ ọgụfọ na maka na shọpụ ịkwụ ụgwọ shọpụ na ihe ndị ọzọ gara ọnụ. Ọ bụrụ na onwe ihe ụmụ Igbo ga-emenwu m enwere ihe m ga-eji wee na-enye ụmụazị m, obi ga-adị m mma. Ọ dị ma onye achọ inye gị aka, kedu ka a ga-esi iji akara ekwentị a ga-eji nyere gị aka? Akara ekwentị gị kpọọ godo akara ekwentị gị, ịkpọ akara ekwentị ọ bụrụ na onye chọọ inye gị aka, ọ na-akwa ga-eji nyere gị aka, ma ọ bụ akara ekwentị gị akpọọ gị nke a ga-eji nweta gị. Ị nọ na WhatsApp? Kedu ka a ga-esi nweta gị? For now, ihe eji enwetara m bụ only phone call, maka na big phone na-eyuzu so n'ihe ọkụgba n'ime shop ahụ. Ọ obere phone ka m na-eme use of now nji eme call. Ga-akpọ n'afọ akara ekwentị m bụ 09040884030. Kpọọ ya ọzọ. 09040138830. Ya bụ akara ekwentị. Akara ekwentị eji enweta m. Onye kpọọ ọ wee kpọọ gị na akara ekwentị ahụ, kpọgoro akara ekwentị ahụ eji enweta, kpọọ ya ọfụma, afa gị na akara ọba ego n'ụlọ akụ, kpọọ ya. Akara ekwentị eji enweta m bụ 09040138830. Akara ekwentị m, aha m bụ Mr. Chidebere Nnachi. Onye ebe? Abụ m onye Amagunze n'isi na Amagunze n'obodo n'okpuru ọchịchị nke Mbaise Local Government Enugu Steeti. Wee na-achọ enyemaka ụmụ Igbo ka m na-achọ ka nyere m aka. Achọ ka iji nwayọọ kọtoo ndị na-ekiri anyị ugbu a aya ihe isi na ị na-eme na ka ihe a si mee na ụmụ gị
na-aga n'akwụkwọ na ụmụ ihe ndị ọzọ mana kịta enwezi ihe ị ga-eme enwe ọrụ aka ọzọ ị na-alụ afịa ka ịmụ afịa ka m mụrụ afịa ọgwụ ka m mụrụ abụ m ekemisi man so emekekwara m Chineke nyere m aka enwere ebe m start even madam m na-erecha afịa paakị ngwa afịa na shop m ihe ahụ niile sokwara ihe ọkụ mebiri on 16th of February since ahụ ọbụghọ na enwere ihe ọzọ maọbụ ihe anyị bidoro wee mebe ya ka m ji wee chọrọ ụmụ Igbo wee bịa ihe ọha ahịhịọ nke onye maara ọ ga-emenwu m maka na ụmụ Igbo onye ji wee mara ya ọ na ube nwanne aba n'ọsọ ụmụ Igbo karịrị ihe niile. Ọ dị mma, akara ekwentị a ga-eji nweta gị akara ekwentị a ga-eji nweta m bụ 090 onye chọrọ ịma nke bụ eziokwu onye bịakwara chọrọ ịbịa fụ n'anya n'ebe ị nọ ma ọ bụ zitere ha n'oge na-adịghị anya anyị ga na-egosi onyonyo na ọba jee na be wee jee gosipụta ụmụ ihe mana dịka onu si fe Chidiebere na-achọgodo ego nri ya na ụmụaka ga na-eji eri nri na ọ bụ onye were enyemaka ebe ọ ga na afịa ọ ga na-azụ ma ọ bụ ihe ọ ga na-eme wee na-eri nri zụ ụmụ ya ka ọ na-achọ o wee na-akpọkwu ụmụ Igbo nọ na mba ụwa dị iche iche n'ebe ọbụla ha nọ na maka na dịka o si kwuo ụmụ Igbo bụ ọnụrụbe nwanne onye na-ube nwanne kwesịghị ịgba ọsọ na anyị na-ekwe ọnụrụbe nwanne agba n'ọsọ Chidiebere kọwalụ ha ọzọ ihe akara ekwentị gị ajụbụ gị ọ dị ka egwe ha akara ọba ego ọ ga-abụ maọbụ onye kpọọ gị ezie enwe m akara ọba ego akara ọba ego nne m ọbụla bụ FCMB nye First City Monument Bank akara ọba ego m bụ 2179581019 Nnaji Chidiebere akaụntụ name FCMB Bank. Akara ekwentị a ga-eji nweta m bụ 0904013. Ọ dị mma na mpechi zipụzie ozi ị chọrọ na nke ikpeazụ ịkọwazi akara ekwentị gị ọzọ kọwaa otu oge kọwaa ya kọwakwa akara ekwentị gị na ka a ga-eji nweta gị onye chọọ ịbịa amaghị ụzọ efu ya kedu ebe ọba ahịa ahụ dị kedu ka a ga-esi wee maka na ụfọdụ ga-abụ a na-ekwu afọ onye ụfọdụ bụ okefu n'ahịa okwe mana n'oge na-adịghị anyị ga-ezitegasị a ga-afụkwa onyonyo ọba ahịa gị na ihe anyị na-akọ na Kpakpando TV mana ugbu a kọdoro ndị mmadụ na ihe akara ekwentị gị ọzọ na ebe isi nakwa enyemaka ị chọrọ n'aka ndị Igbo nakwa ọkara ọba ego onye chọọ inyere gị aka ihe na-ayọzi n'aka ndị Igbo ka a chọrọ ugbu a ka epecha wee kenezi ka ya ụmụ Igbo ekele m ana m ayọkwa unu otu nzu wee kwuo na mbụ na abụ m Mr. Chidiebere Nnaji abụ m onye isi na-amaghị nzu nọkwa n'okpuru ọchị nka na isi ebe m nọ wee na-eme biznes afịa m na-azụ bụ abụ m chemist man with the provision and the cosmetics ọ bụ ihe anyị na-eme mana incident bịa mee n'akụkụ m mere na ihe m na-eji achọ ndị na-enye ụmụazị na ọkụ gbara biznes m niile ọdụ kolapsụ nke bụ na enwerezi ihe anyị na-eme mana ọ ya aka m njọ na m nwere ihe dịka ụmụ Igbo ma hapụ ha wee na-eji ebiji aka n'ihe mmadụ ọ bụghị ọ wee bụrụ ihe ilu uju wee bịa aka nji wee chọrọ ụmụ Igbo wee bịa n'ụbọchị taa ka ha nyere m aka onye ọbụla onye ga-enye m ka ọ bụrụ na m bidokwara ụwa ọzọ n'ike na-afụ ihe m ga-eji wee na-azụ ụmụazị obi ga-adịkwa m mma akara ekwentị ị ga-eji wee nweta m bụ 09040138830 then akara ọba ego nne m ọbụleti n'ụlọ akụ bụ FCMB akara nke ahụ bụ 2179581019 Nnaji Chidiebere bụ akaụntụ name FCMB Bank. Ekele m onye ọbụla. ọ dị ma ọ na-anụghị nne ya n'anụ Chidiebere Nnaji onye were nke o were ya yere maka na ndị Igbo bụ ọnụrụbe nwanne agba n'ọsọ nwanne anyị nwoke nna afụ n'oyoyo si na ihe mere ya ọba ahịa ya gbara ọkụ ebe ya na-enweta ihe a ji azụ ụmụaka
na ma nke nwunye ya na-edebe ahịa nwunye ya na-ere na ọ na-edebe n'ọba ahịa ya na shop ya gbara ọgwụ n'ime ime Amagunze na Nkanu East nke dị n'obodo Enugu. O wee sị na ya ejechana lee ihe niile ya ji ma ewerozi nke ya ji mee na ya mere ya ji bịa ka ụmụ Igbo yeli ya aka ya bụ nke onye were ya tiri ya. Ọ ga-enye ụnụ akara ekwentị ahụ ọzọ akara ekwentị ahụ ọzọ ngwa ya ezi ahịa. Akara ekwentị ị ga-eji wee nweta m bụ 090 40 13 88 30. Akara ọba ego bụ 21 79 58 1019. Ya bank m na-eme operate bụ 21 79 58 1019. Account name bụ Nnaji Chidiebere. Mana phone number gị bụ? Phone number m bụ 090 40 13 88 30. Okay. It's not FCMB bụ bank. Bank First City Monument Bank. Bụ akara ekwentị akara iyere ha. Yes. Kpọkwa ya ọzọ ka ha wee weta. Ya bụ akara FCMB bank account. 21 79 58 1019. Nnaji Chidiebere. Daalụ. Igbo daalụ.